Ebe a. Ee, Igbo mụrụ nze mụọ ọzọ na location ebe ọ nọ. Ee, asị m Chukwu gozikwa unu ndị niile meenụ wee share the video e wee nweta ya. Chukwu gozie unu ncha. Good morning. Good morning. I missed you. How are you? I'm fine, Last but I'm not happy. Good morning, how are you? I don't know. I don't. I thought I would call when I get home. What happened? But you didn't call me. I've not gone home now. You look beautiful. Have you eaten today? Hey, no. Hey, Nice stop. hey, yeah. Time. I missed I miss you too. Ịkpasu m iwe, ịkpasu m iwe, esi mụ na ị ya na village mkpọrọ ndị be anyị ma ụmụ aba ka anyị jee mee ego yi. Anyị nalụzie village anyị ahụghị. Eziokwu, obi adịghị m mma. Welcome. You guys been here this morning. Ee, What you going? onwe ịchọ inye m. Mba kwa. Ọ naanị. Ee, ya, ọ ka akwa m yara ideti. N'ihi ya. Thank you, don't worry, don't worry. Jide akwa ya, o. Aya, nọ na. Yeah. Nọ na nke a. Ehe. Yeah, how are you? I'm fine. Good morning. Ọmalịcha nwa. Ndị mmadụ na-ajụ ese ị na-asị ka ebe nsi fụ ọmalịcha nwa dị ka ị. I'm on. Don't worry, don't worry, lapụ sponge gị. Egotelu m gị ife. Egotelu m gị. He. Ama m na ụmụ nwaanyị alike ka he. Oh, thanks, babe. Ya, It's fine, oh. ya original one. Bulugodi aka m fụ ka ọ ya dị. Eme like doll, like Oh. mule. Ah. Ịmakwa ekpu ya. Mm-hmm. Hey, gosh. It's fine. It's fine. Very fine. Thank you. Gotekwalụ gị akpụkpụ. Ọkwa size. Mm. Ị kwesịrị ịnaba ịma na ọ bụrụ na m afụrụ ụmụnne gị Ihe kwa afọ ego. ọ ụmụnne Ego gị gị. afụrụ m fa Ifu mami. mba Ekwa nke ifuru. o nwere onye m fụrụ ekwesịrị m Mana ịfụ unu na-abaghị. ịfụ nwanne gị ya ama nwanne gị. Nke nke bụ na arụ ọdị mụ. Amaghị si Chinaga ma nwanne. I needed the, what's it called? Brush. No, what's it called? Powder brush. Powder brush. Okay. Okay, ọ one after another. Achọrọ m ka m na-ego gị nke tata nke echi kpọrọ ijebe ebe m na-eje. Achọghịzị m ka ị nọdụ obodo a. Egotekwala m gị earring. I want business. Business. Mgbe anyị pụọ ka m gotelu gị ya gold. Mgbe na-egote earring nke a gold. Tap gold. Ee, nke a gold. Then egotegodulu m gị nri first. Gotere m efe. Onwe ka anyị ghara igotelu Efe gị efe. na-abụtakọta na-atakọta ya na Oke ndị nke a ntụta ka e mere ya. ma weave-on ma wig. Ọkụ ya. Eyi ya. Ei, ndị a na-ewelu. Ọkwa oil rice. Ezigbo rice. You did not see anybody at home. Onwere onye m fụ. Ọsọ ofu onye, enwe ofu onye nke anyị fụrụ. Nke a dị ọcha. Ofu onye My uncle. O nwekwu nwanne gị m fụ. nke nwoke. Nke nwoke. Ya ya. Thank God. Emeka nwere ihe a butuo ya. Ehe, nekwa ihe ọzọ m gotere. O ji atụ isi. Imi ebi ya. Ịlụ ya bụrụgodị ya ka ọ fụrụ ya. Ime ya nke ọfụ ka ọ dị. Eh, it's yours. It fits you. You'll be wearing it. Ọkụ ya. Anyị eje a na-eje night club. Ka ọ dị. It's fine. Ka m tụgodi ya na moto. It's fine. Mommy. Wow. Ngwa na akwa m gotere gị. Hey, me, I need cash. Ị na-anya kịta ya afụ na ọ laikili akwa. She no like it. Ọ dị ezo Don't feelings worry, ya. godu nri first. Oh, Thank you. lie nri, lie nri. Etestigo m ya. Ee, ya ka m na-eli. Fine boy. Ọ ya ka m na-eli. Mana ịfụ nwanne gị ya mịa. Ka ihe na-estress zi. Mamu, Hey, ndị mmadụ alaiki ka wee na-ajụ ese yi. that but that those guys, those this I just tired. Mee ya nwa. They buy weed. No. Na. Ihe anyị fụ kịta m na-enye ya ọgwụ ụla dị na Nwụsị ya afa ncha. ọkwa overdose ka dị na ya Nwụsị o. afa ncha, nwụsị afa Anyị ncha nyesịa ya na ọgwụ ọnọte aka. ihe a ka ọ nwụọ nwụsị afa Nwụsị afa ncha ncha, nwa ekwela alala ụla. I swear Nwụsị to afa God ncha. mụrụ anya ha anyị Ọ nke kwụsịa ọzọ sef nwa ya. ọ bụrụ Drink and obere ihe o. Thank you very much. So let me take this my dress. So ka ka Because, yeah. esiwo arụ. Because, yeah. Enyi dị m ka ị nabagodu buru. Yes. Then me ka na ba no. Ị ya ama ụzọ. Come let me buy. Ka ị ga-akpọ onye onye moto gị nke obere moto gaa ahụ. Ehe, ka m kpọọ nke obere moto m ahụ. I'm And ị going ma na- myself. and ị ma na ada enye nwaanyị ego ego eche ime n'isi chee na-ege ntị ihe nchọ ime n'isi bụ 100 million. You understand? Nwere Ọ ihe ihe nchọ ime n'obodo n'isi. ya. Eh? Let me go na. O nweghị ihe n'obodo Hey, ka ọ fụ nwanne ya ozugbo ọrụ ọchịa je nwa kụọ ya blood dị thicker than water ifugo ja ai ebe a wute m ọ bụkwa onye n'ịbịa na-ajụ m ejima do you know me? Ai, peace and love. If surprise o wetere gị. Apart from my sister, all my friend. All my Ifo. friend. Ifo ọbalada ifo surprise m wetara yi. Apart from my Ọbalada asị asị. Krista. Gafia. How are you? Fine. Yes. I'm fine. Ifo surprise m Ifugo na wetara. erigbu m n'eziokwu. Ifo na nchebu unu. Eh? Yes, so babes, come now, come and stand. Gela sị gịnị afọ? We get the house. Gị na Christian. Oh, it's not late that day. Before I came to Ọkụ ya? I'm gonna hang up on the phone wherever. Okay, gị na fa nọ n'ụlọ. No, must I tell you? But mụ akwa I've got this thing for again. makwa abata ma Oh, that time, man, I know Kuche, I'm going to this month now for the last. Na anọ m aba na anọ m asaba batazie na-achọzi gị since. Well, Chimite, that day I was leaving the house, we were at the local system, that was the mass place. Yes. And it was like they called me for job. Oh. That was why I rushed. I was like, I don't tell anybody. Ka ndị kpọrọ for job. In the film, no. If you don't go to hire in 1 week time. That was the first now testing. Brushed that I should go that na destiny on new horror sense. Only only one manager describe everything. Personal that I'm not yet in place. You get. Agwa m nnọọ depression. Ọ bịara ọlụ, akpọrọ ya ọlụ. Akpọrọ m ọrụ. Ọ bịa. Sazie m. Ewelọzi ya n'ọlụ. So amaghị m na waste time sef. Ọkụ ya? That's why I did not leave message to my brothers. I was like, maybe 1 week. Mm. I 3 days now, matter. My clothes and my makeup are there now. All some things I worked so hard to buy. Mba nwere iji dosi na ya ma achọgodo m ka ị naba ka m bịa mee ego gị Nye m ego ozugbo moto, nye m ego moto. enweghị inwe ikwu m. Gị nye m ego ndị azụ efe. Mma nsogbu nọ na m ga-anaba m ụzọ be anyị. Ọrụ ka m bịara, enweghị ife ọzọ m bịara. Standard ka m bịara ebe a. Onweghị inye gị ihe ị na-ese. Mba. Are you sure? Yes. Mana i kwuru okwu week. Ee, ezigbo. Ee, ka onye na-enye gị ya. M na-egote ya ebe ndị ebe ndị mgbuka. Ka o bu ụzọ nyebe gị weed. Ọ? M na-egote na cable. Ka o bu ụzọ nyebe gị ya. I used to buy it at cable. Cable. Kwu ka o bu ụzọ nyebe gị the weed. There's people that spoilt me. Ee, ka ndị As in, mebi gị. Okay, Ubani. Ụbani. Ka ebe ọ na-alụ mba ụbani. You mark now. Okay, ị ga-amanụ ha n'ife na-aba. Aba. Yes. Ọ na-echeta onye m weed. Eh, When yeah. I was going to secondary school. Mgbe m na-aga hụ Abia Girls, my JS1. Ọkọ ọ bịara Asaba ka emeka ozi. Apart from onwe ọzọ na-enye ya. When I was in like in first tag, I tested cocaine for one Americana like that. But I don't want to smoke. I did not continue. Yes. Yeah, my boyfriend, my say boyfriend, is Yes. took me to the guy. Oh, Yilugoro akwa m gotelu ya Oh, ọfụ. she bata. Achọrọ m ime ego yi na akwa nke m gotelu no gị me ọfụ. go na. Hey. Come on, na Harris, before tomorrow you will see me. I'll take drop. I'll take this Where thing you cash? RTC as we. I'll take drop. POS. I'll take drop and Crystal come fa back. onye eso m. Yes. Yes. I'll take picture. Mba, ịma chie na akwa na Mba, yiri n'elu. Ilu ni ya. Yirigodi ya ka Ifọ ka anyị nwa dịsị. Ka ebe ị ga-echenji. Iflọ na ịdị iche na ọ na-adị. I'll wait. No, wait, wait in your presence. No, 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 no. Just give me trust that I'll come to the house. That's how we'll talk. I know. Okay, bịa fụlụ ebe zoro ezo ka iyili ya. Ịma na ọmụnwa bụ di. Ụmụnne di nọkwu ebe a. Ehe, ụmụnne anyị nọkwu ebe a. Ọ na ịdọrọ hapụ Ọ ịfụfa. dịtụrụ hapụ ịfụfa. Okay. No, sometimes. So where did you go? Ịma na Zeus family si mụ na m anụgo nwaanyị mụ nụ bakwu ya, o ekwu unu na anụbi ya. You look so pretty. Thank you. Wow, with your straight leg. Eh? Hey, I'm from Lagos. I'm a fa. I'm an Asasama. Okay, Ngwanụ ya chenji ka anyị chelie. Ee. Ọkwa ka anyị chelie ya. Okay, you don't get it. Okay. Okay. Eweta ego nwa. Ọcha. Ọkwa ịma? Ịdịla sharp. Ị amụkwala ụmụ ụmụ ma mma. Anyị ejima ka ya bụ. Ike adịla iji amụ ejima. Na bịa nụ ka anyị jee mee POS ka anyị nye gị ego nwa. Mba, achọrọ m ka ị follow my comfort. Just I'm here. You won't follow my comfort. Irugo, ka anyị jee mee POS weta ego nwa.